You know where you are? This is Nollywood Pictures TV. Okay? Eke ngabụ na n'iyi Okechukwu ahịa nke mmiri ma ọkụ ego ego mmiri na ya ahịa nke si esi abata ya daa na mmiri ihe ọbụla oke ekewapụ m ọdịmma akpụ nwoke a ma enyere gị aka nwaanyị ama enyere gị aka ogbenye mgbere kekekekekekekeke ọ dịghị ngwa ngwa ọ dịghị ọsọ ọsọ ndị ọ dị ọsọ ọsọ na anwụ ọnwụ ngwa ngwa ọ dịghị ngwa ngwa ọ dịghị ngwa ngwa onye ọ dị ngwa ngwa na anwụ ọnwụ ngwa ngwa dalụkwanụ ndị be ekene udo Chineke nna Olisa bụrụ onye nna kpọkụ ka ọ baa ụba n'ime unu nọnyere unu ruo mgbe ebighị ebi daalụkwanụ iru adịchara unu mma enwe nke menụ ka si be n'abalị na-anọta ebe a na-anọte n'ụlọ mụ na mma m na nwanne m nwaanyị n'ebe a na-akpa nkata na-enwere nwaanyị obi aṅụrị ka na-ekwu ka na-ekwu ndị oli na-aba ka bido anyị egbe kpụrụ mba n'ime ụlọ nanụsịa m ife niile m nwere ma foonu ma ATM kaadị ife niile ego niile njipata obodo fa welụsịa fa niile onwezi nke wefụrụ m ofu ọ bụkwa n'ebe ka obi aka ntị ụlọfa marụ ma sista nwanne m nwaanyị nke obere ụla ndị amara ya o jebere klinik maka na ofu ntị adọrọzi ana ife ewuo awara ya ụra wee jebe klinik ndị ọwụ oshi ka ha bịara ka ọwụ iti ihe ka ọnwụ ọgụ enwe ihe na-azọ ihe kere ijiri nwatakịrị mụwa ya were gị waya niile dị ala ndụ. Hello. Onye? Ha? Mama na pukeni makana ibani ngwa tani na so pun na bo ibani hey mama na wo do gwa ta mba we wa if I we we ha kan le free o do gwa wo ngaba ngezi ko ni bende ndu na ma wo wo ndu ndu o wo ka wo eh onye ka mme o do gwa ta ngezi bende ndu na me kesi na ngoko omu kan na wi fa ka wo ba je wo fa ka wo ba wo fa onye ka enwele no kiyo kaskisi nka brondo ego ni le mbitelo nde bank man kembili nde company ife ni ne nwele ego ni ne kan tinyelo na ife dia ngwa ife nso ife ni ne ma shop ma ife ni ne fa ni na basigi oko kaskisi kesi fende ndo ne ba ke daria ewo chere ri omo ego ka iji azu ife a ka o ji adị ife a bụ ozi ọma afọ nna ezi na-asị ndị mmadụ kwere nnọọ ka ịra maka iwere ego mmadụ na-azụ afịa dịka onye fugo oche ma iwu ọgaranya na mara ego mmadụ ka iji azụ ọ dị adị mgbe nwezie ka ihe si wee mee gị kpam ịnawa vileji ọma nke a rapụba isi nọ ndị bankị ana ka a ga-achọ maka ndị bankị a na-alaiki ka ana otu a iji ego fa wee azụ ahịa ọ gbago ọkụ chọbụ na ana a ga-egosi ịghọtago ebe anyị na-ekwe akwụkwọ nsọ bụ okwu Chukwu kwukwere ọ sị na mpempe ndụ ka mpempe ọnwụ mma iwe gbadazie enwe ka akwụkwọ nsọ si nwe ka enwe ebe ọ gbada ọsị gị were uche gị tụkwasị n'ebe onye nwe anyị nọ ị na-ekwu ihe ị ga-alụ akwa mmadụ na-akwa baro akwa mmadụ na-agba ọkada enwe ndị na-egbu akwụ rapụ na ndụ gị amaka o mma abịa ka m ife ị ga-eme bụ bịa mọni masị echi ka m kpojere gị fada ka o tee gị ude nsọ ka mara ebe ihe a na-eme gị si abịa ka nnaba ọ na-adazi na-eji ego ndị mmadụ were eme ya ebezina o ebe na sọrị ebezina o ọ ya adịcha mma o ọ ya adị ka nnaba ka onye nwe anyị na-amara ya ịdị ukwu ihe niile ka ọ baa gị ụba banyere gị ruo mgbe ebighị ebi amen.
Kaitis na Naziana. One can mother now. Stop him at some Awuruji, can with the Mama. I just never go mother's organism. Okubo. On est là, Moko. Okubo na basop, mo no kuko na basiki mama. Okum. Okumo. Kuni godi. Okay, mama okumo. Kunite. Okum. Okumo. Okwero. Okwero. I still look you. Gossip the Barago. Mosi, I believe. Not be me. So you don't finally don't repent. Forget all these things. Tell me how far. Keduku no siaka. Keduku no me. Onyeka Friana is. As you see me so, I don't carry anything come back. You see, this is why we are now. Now the only thing with me. Ona ukwana buya ka oburu nzute. Maybe ipota zurunka. No be thief you think this way. Honestly, no one even knows the honest. I am on a business or something. What are you trying to tell me about your boys? They even burn all of my guys. All of them. They burn all of them. If you're not coming, no more in na baro no. Over on going on, I borrow Mugo. I'm about for. Oh, but Munonya wanya no gonso. Munonya wanya maneti for neighbor. Come grow before we Zwick and Underco. Mako Joka Taranjo, now Baramadoko no one, Boko Yoko no one can appear. But what a cool guy and neighbor. No more prayer. One subuko. A warning can do the Asana present a win a minute, a bemiri Yagafu. If a man over now, Keremak, Kerenka now or Jawadawa had Gaga. Hey, if I'm possible, I don't know and no, or did not call but we shall talk it, you know. Hey, when I know I'm on no one has survived. If I am from one, on what so come on, one near my vision, near my view. It's only one year I can bag a boy. Manage the Fanta, or go one man, bosom, 80 and you come on, Jen, Kerenka and the Mjibi book, Massy, young father, where a book go in. I'm now one. Away even now, crazy buff your good work and we can each attain a book. Or Gaga. Oh, Gaga. Oh, Gaga was about who go on came one man and you know. If I don't have a Imanagra moon. Anna Mapu, Tiaka, Akakanque, were a lock on Nava, monologue, on another village. Hey, so what the road to a batago? What's my nature? Now, where you don't come back here. I have some more boys. They always they arrange things for me. So do a better. Okay, now so they're gonna work for us now, she. Okwa nyuku kama choro nukwa. Makivenji gwago anya na fogo kata. Oshi kadegonanya. Never do ni have na ma bomas young bof. Kagana fun no better meeting. When I go get a little meeting. Kikuzero fi fa dog no better. Akushi dog no better. You got a gory. Okay, now drag a map. Ambassador, I will go on your son catching neck. Otu I'm not getting Monachuka no gonso. By my age on that day, I do me. If I with her. Oh, Tabernacle. Oh, Tanso. What answer? Oh, all Tanso. Okay. Onye ọbụla doka ya na Chukwu, onye ọbụla ya na Chukwu nọ nso, ikwesịrị ihu odefa. Iti aka ọwụrụgodo Baịbụl bụrụ nke ọbụla, ikpere na-ekpe onye nwe ya na-anara gị. Akwa m gwara gị sị gị na emecha enweghị m ụmụazị, enwere m ụmụazị na-ezuru m oshi ebe. Echego m ichegharịgo. Na eke na-ezu. Were n'nwayọọ. Makwa ife mbụ, fe abụọ bụ nwa ndụ nke Chineke, okwu nke Chukwu dị nsọ ka nji ya. Maka enweghị ezikwube na ịrọkọba mụ na onye nwe anyị ọgụ. Ịghọtago. Were nwayọọ biko. Ị ga-ama jebe be na-eji echere m. Chere m. Rapụ oge taa mụ na gị chere mbụba amụma. Jebe enweghị ibu ama na asọ nsọ.
Moses catechist, oye nkuzi uka witi bigi Bible. Moses catechist, fado bodanye buzi masava. Moses catechist, igbo bodanye na tuzigegu. Moses catechist, my brother. Ibekwe, are you the only person? There is something wrong somewhere. Ibekwe, does it concern you? Ibe! Now let that thing be wrong in your body. As I call you, Ibe, answer me. Come out. Ibe! Potaba. Nabia. Ibe! Biaba. Potaba nso. Ekege nogi. Ekege tigi. Ibe! Mechionu. Ibe! Putezi. Keketi egi wonya abategete. Ekege tigi. I will meet you there. Morive, and I bug you be nebigari, nezuzugari, not magari. He carry go and areas. And areas okay carry go. If you be a back, I'm like an amaka. What else they can have? Oh, to a potato, a watch out, and now quarry. Now, what have been working around? No, you got a site engineer. But I'm fucking yes to survive here. I'm going from by the now. I buy a drink with the feeling. I won't know. So when no zone call separate one, you go back auto. December. And on and keep one no coffee no quito. Bia Kunu Soronia, I guess Simba. On K. Dipia Camma. The village of Covero to Lebe. Kafuki is to survive. When you open all your source, it will even make all that one source. Mumabo catechist Moses. If I never can do no not your source. The Gnang. Hey! Catechist now is out. Catechist now is out. Oh, Mazibe! Bagakana brain boss, Obagi Bamba Krebaina. Moses catechist, oye nkuzi uka witi bigi Bible. Moses catechist, fado bodanye buzi masava. Moses catechist, igbo bodanye na tuzigegu. Moses catechist, my brother, ina kwa jobu.
Katkis emencha. Hey. Dede kan jono gin. Kedi mere mazi ibe. Kedi ko si we menu. Ya mechi pon kam manu ko ku. Na ya kan si tenku na anata. Na no no mmadụ na-abụ. Ọ na-aba nka na-aba mma egbuyi, nkasị mma egbuyi, nkasị na-eme nwunye, nkasị yokọtago. Ọ na-abụzi dị mba. Mgba bezi ibe wa kan funu ndị na-aba ya bụ mba. Yotago. Ka fuzi mbe afụ katkis. Na mazi ibe na-aba mba. So nọlụ n'ofe ebe ka mma maka na ama anụ ife na-ese n'ụfọ na-abụ okwu. Yotago. Nọ n'ofe ebe na-enefe na-abụ. Ka na-ekwu mazi katkis. Wagwọ. Wagwọ nọ. Tụọ mazi ibe tụọ nke mụtọ ọkụ gbana bụ mazi ibe nwụrụ. Katkis ji Baịbụl na-edisi ife anyị. Hey! Is it question of Katkis careful? Ọ dị ka mmanya. Wetu obi. Ị na-akọwa na Kati ọrụ agwọ wetu bụ mazi ibe. Agwọ wụrụ Katkis. Nna agwa gị na Katkis wụ agwọ na-ajụ ma ọ n'anya oge adọkwa mmadụ ji anyị nwere oge. Etago. Ife ya emekịta bụ na di anyị n'ihi ya na ebe a negide ozu a. Gbalụ jee n'ugbo jee kpọ nwunye maazị ibe. Etago. Anyị ncha ka anyị jee n'ube Katkis. Etago. Nwanne ka nsi ebe nsi ite akwụ na-anata na-anụ agwa atụọ m mgbalụzie bịazie nna-anụzi ka Katkis na-aba mba ọ bụrụ na Katkis bụ agwọ Katkis agwọ ala aghọ Katkis ka na-ekwu ife na-ekwu ọtụọ maazị ibe ka anyị na-ekwu kịta na maazị ibe anwụgo maazị ibe nọ na bie kịta n'ọnwụgo yọtago ebe ọkụ ị na-ekwu kịta mụ na gị na-ekwu okwu fọdụ na Katkis nọ n'ụlọ ka na-edo confession kịta ibo ya ala n'ikwe mmadụ m na-agwa gị n'afọ nọ Katkis n'anya nna abọ mmadụ abụzi m onye ala abụ amazị m ife na-ekwu n'afọ Katkis na ọghọlagwọ tugbuo maazị ibe n'ọnwụgo nọ ma bịa na kịta ka anyị na-ekwu n'ọzọ ozu ka ọ bụ yọtago nke m nụrụ na ntị bụ okwu asị mana nke m fụrụ n'anya bụ eziokwu. Ị na-akọwa na Kati na fada nọ na ụlọ chọọchị na-eme confession gbam o nwere ike ihe akwụ iwe ya maka ka anyị bụ onye Moses Katkis, onye nkuzi ụka with big Bible. Moses Katkis, fado obodo nkuzi masava. Moses Katkis, Igbo obodo anyị na-atụzi gị. Moses Katkis, my brother, ị na-agwa ajọ. Isi n'Igbo big boy, nwa Moses Katkis, ọgbayo. My people, some things are abominable. There are things you don't say. I want to make you can you have one? I can't only rule. Can I give you only a one? Only now, you you look at that. No that they turned to snake. So I just want him to open his mouth here and say it before everybody. But I don't know. So I don't keep well on with Wonya.
n'ifuru Moses ebe ọ ghọrọ agwọ ka ọ wụ n'ọnụ ka iji wee kwuo okwu gwakwu ya ọzọ biko. Agwọ ifu agwọ katki sokwa afọ agwọ maazị Okoro ifu ya bụ agwọ igwe kedu agwọ ala igwe kedu ọkụ jide agwọ ọkụ ala jide okwenye ifu igwe agwọ ndị ya bụ agwọ isi Aịzaya igwe na agwọ isi Aịzaya agwọ na igwe. You see, there is something, I don't know the word of God so much. But the people say, touch not my anointed. And do my prophet harm. Do my prophet no harm. No harm. And you don't be able. I never met you open a yala come on chuku. If you go to Abeleno or Gentleman, or Bagala. Jilen Wayo. Isi Aịzaya ebe nọ. Anọ m n'okwu isi Aịzaya. Ọwa na-ekwu sị obibi aka mmụọ nsọ. Ife ahụ obibi aka ka mmụọ nsọ biri ife. Ọ na-eme mmụọ nsọ bie gị aka na njọ akwụkwọ abịa gị mana nke abaala. Ife mmenụ bụ na ka a chọọ na onye nwere ike ikwuchite ọnụ oke. Okoro ngwa ọ gụghị ekwuchite ọnụ oke ka ekpere ikpe agaba n'ilu. Enwe ife inwe ikwu. Maazị tụọ n'ọnụ kamgbe a na-ekwu okwu ịdachi ikwu okwu. Kwuo n'ọnụ oke ka ekpere igwe ifugo na ikpe ekpe n'onwe. Ikpekele onwe iwe onye dere mma. N'ikwukwu uche nke mmụọ ife a ga-agba agwọ nke Moses ka ọ na-afụ. Ọ bụrụ agwọ nke gburu mmadụ kama na agwọ zọpụta mmadụ azọpụta. Ọ na-ene m anya ọ na-afụ Moses na-afụ agwọ mkpara afọ atọgbọrọ n'ala. Ha etigagwu ya biko kwana ha mee ka ọ dịkwa biko. Igwe ile ekwu okwu ebere. Akwụkwọ nsọ bụ okwu Chukwu na-aga okwukwe ori ekwu. Ọ sị na nna m na onye ọ ga-emere ebere ka ọ ga-emere ebere. Onye m emere ebere ka m emere ebere. Ndị a ga-egbukwa egbu ka a ga-egbu. A na-agwọ mmadụ wepụ aka n'ụbọ. Ụbọ ga-ebutere gị ọ na-akpọ ụbọ ọwụ flavor. Ewu flavor. Ka njebe nwere m awa of Messi igwe biko. Mapụ jelet onye nkụzi ụka dị ka m. Ihe Chukwu onye ahụ mkpamkpa. Ike dị onye a na-arụghị ya. Ọ na-agbago ọ ga-abụrụzie nnukwu agwọ. Ọ bịa tụọ katkis tụọ igwe tụọ agwọ tụọ katkis tụọ igwe tụọ agwọ tụọ katkis tụọ igwe kwa niile na-agbazi agwọ na igwe na agwọ na agwọ na igwe na agwọ. Igwe agwọ igwe yọtago mgbe ịfụrụ agwọ ịchụbụ ya ọ na-aga agwọ na igwe na agwọ na igwe na agwọ ndị afọ igwe ngwa na igwe agwọ. Ogwe na agwọ ọnwa agwọ dị mkpa na agwọ oke agwọ igwe agwọ nke nwoke na nke nwoke agwọ igwe nke nwaanyị bụ agwọ nwaanyị na agwọ na igwe na agwọ igwe agwọ. Bịa ka ziga agwọ ife agwọ a ife agwọ igwe na agwọ bịa afọ igwe bịa afọ katkis na-eso agwọ na-eso katkis igwe na agwọ na igwe fa na-abụ na-achụ katkis na-achụ igwe na-achụ katkis agwọ na ọ bụ na ịma gị na agwọ na igwe na-achụ agwọ na-achụ katkis na-achụ igwe fa niile na-achụ igwe na agwọ na igwe na agwọ na igwe na agwọ igwe na katkis na agwọ ife niile na onye nkụzi ụka with big Bible Moses catechist fada obodo anyị bụzi masava Moses catechist igwe obodo anyị na-atụzi gị egwu Moses catechist my brother ị na-agwa ajọ ọgwụ isi n'ịbụ big boy nwa Moses catechist ọgba your life or stand still ịba reverse one time isi n'ịbụ fine girl gbajọ Moses catechist fa niile na-agwazi agwọ na igwe na agwọ na agwọ na igwe na agwọ fa niile na-agwazi
mana anyị nwere olileanya otu a kịta anyị bịa ị ga-eme karịa ka obi bụ anyị sọ aṅụrị n'ihi na kịta ị bịara na anyị ma na ị ya aka wee rụkarịa ọrụ karịa Fada Chief. Obi na-atọ m ụsọ nnọọ. Ụzọ dịkwa ebe a. Ụzọ dịkwa mana ebe a another place with second entrance. So isi ebe a kịta aga na Father's house. Ọ mụ n'isi ka ngosi the Father's house. Ebe a bụ altar. Ọ mgbe agarịsị ka ngosi ebe a na-alụ our new chapel. Ke maka catechist. Brother, I'm up on the sun here. Father, be there when you welcome me. With the big Bible, Moses catechist, Fado Bodanye Bozima Sava, Moses catechist, Igbo Bodanye na Tuzigegu, Moses catechist, my brother in Agua Jogo. Isinibu big boy, one Moses catechist, or buy your life or stand still. About reverse a long time. Isinibu fine. joke. Nna m ka na-apụta apụta. Onye nwụrụ, enwukwara onye nwụrụ nụ. Fada kpọbatara ofu ka nọ na parish na ndị mmadụ anyị nwụsọ so bịa nwere. Ihe chọrọ ịgwa ma fada ka ọ bụ seminarian ọfụrụ eweta. Mba o, fada nke akpọbatara asị na o siri ike ọfụma. Ha weta fada. Gịnị mezie Jude? Fada kantisi Jude bụ akọ mgbe ochie echefugo Jude. Akọkwana. Ị na-ekwu na ewe na Jude anọrọzi. Amaghị isi n'ọhịa nke abụghị akọ mgbe ochie. Ọ dị mahọ. Ọ kịta ka ị bịara. Ị bịara ime m brefu mba ọkwa agha. Mba ịmara ọmụwa. Ọkwarị m nwa onye mara ọkwa. Ị bịakwarị mụ na mas. Ọ mụ mara ọkwa sị asị lebe anya fada ọfụrụ. Ọhịa na-emenụ. Fanọ na parish compound. Onye ọna na-enwe aṅụrị. Mụ onwe m rapụkwara ha n'ụtụ. Ozugbo nsocha fada nyecha oriri n'ụtụ ọgbapụ ọsọ. Sị ka m bịa ka m kwadocha ka wee bịa fụzie fada. Ya fa na ebe a. Ka mmejọ Ya gaba nnọọ. Onye kpara nkata. Agwa nga na ndị ụka dị arụrụ ala. Jude ọ ka esi kwe gị aka wee n'aka ka nwuri. Wee webata onye nke webata. Mba. Ada agba ka aba aja ọbịa na mmanwa were rekwe n'isi mba ọrụ m onye nke eji m ya. Onye ọbụla batara na parish ya na-eji. M were gị eke ngụ ka na-eke gị eriri. With the big Bible, Moses catechist, Fado Bodanye Bozima Sava, Moses catechist, Igbo Bodanye na Tuzigegu. Ị na-akpọ m Moses nke dị n'akwụkwọ nsọ. Gị na-akpọ m osisi eji wee tiwe ohimiri oge. Ogene. Mba emene he. Otu unu si abbreviate afa ndị mmadụ dị adị mma. Ọ bụla gị rapụ catechist nke ọrụ nke enyi m ọrụ ụka nye m. Ịgbaba nke atị, ịgbọrọ nke atị, ịgbọ m busu. Ma ịgbọ m olovuru krafịa. Ọka mma kịta ka ụka mgbe nji mara nkịta ka ikwu okwu bara uru. Iji anya gị na ọnọgụ wee pụpụta na ọ dị m ọsịsọ. Ị ga-arapụkwa nke dị m. Oge o si dị m. Okay, enwere ife nchọrọ ịgwa obi gị.
ọ na-ajụ oyi ya ife achọ ọ na-ajụ oyi ihe na-agwa m ya ịgwa m ya na mgbede abalị mụ na gị nọkọ ga-emebi ọ na-agba ụka echiri n'ọkụ ogene ngwa ihe ị ga-eme ewu were eriri ka e edebe ya ọzọ dị ka ibe ya anọtana n'ụlọ kịta maka ịnọta nọrọ m ya adị mejiri ọkii ịgbara ebe ị nọ jee chụọ ofu ndo jee nọrọ nwere ike depụta ya mama na-eji ifu bishọp mama popu Vatican ọkpọ m ọgwụ na bụ popu akpọzina m naba akpọzina m akpọkwana m osisi ahụ ịgbọ m osisi kịta osisi adaghị n'isi ọ na-asị m otu ọkịta ka ịma Oh, Father. Onye isi ndị youth bịachakwuru. Father nekwa catechist ya. Ọgwụ catechist n'ụka. Ọ mụnwa. Father nnọọ. Gụnwa catechist n'ụka. N'ike nke Chineke ọ mụnwa. Enweghị catechist ọzọ ọ mụnwa. Ana m anwakwa oke m. Ee, Father nnọọ. Owo, unu ozukwere ezu. Ma ndị pọgatịrị. I perceive evil. I perceive evil. Ihe ọjọọ. Ihe ọjọọ. Kedu afa gị? Okay, afa m bụ Moses. Moses nwa ọnọdụ ga-adị egbe mma. Nwa ụmụdụ na-eleke ọmụ katkist n'obodo a. Moses. Akwai mana nan na-abịa. Ebe a ka m nọ sị na ndị ụka na ndị leeti ekpugo n'okwu. Igbo mmadụ n'okwu abụrụ mgbe ị tụrụ ya n'aja. Otu ukuru m ọ na west eziokwu. Ịgwara ọkụ m na kati ịmaha na fara na-abịa. Gị onwe gị gwa ọkụ na ọ na-abịa. Amụrụ m. Eche nne mmanụ. Otu ukuru m ọ na west. Nnọọ rie nne. Catechist, I perceive evil in this land. Ihe ọjọọ karịrị n'obodo a. Oke obodo a ọwụ ma ihe ọjọọ ya ochie n'anya ọnụ na nakwa ana m anwakwa n'oke m. Obodo a nọ n'ekike agbụ. And ihe ọjọọ na-eme n'obodo a si n'ụlọ ụka apụta. Achọrọ m ibido ọrụ m n'obodo a site n'ibido visitbe all the people na worship n'ụlọ ụka. Family visitation. Yes. Ọrụ a na-ekwu maka ya kịta na-ebido na big one catechist. Bem. Fada echi ibido bem. Ọ ihe ọma. Ihe a bụ ike ọ Chineke na-eme ihe a. Ọ ka mmasị bido kenebe kati ka o wute ndị iro. Ọ ihe ọma. Bem. Kwado onwe gị maka na ọrụ a na-ebido kịta. Ọkwa gụnwa youth leader. Yes, Father. Gị na ndị anọ ebe a chenu m ka m jewe ahụ ka m kwado onwe m mpụta ka jebe ozugbo ka jee ebe catechist ka ebido ọrụ a. Yes, Father. Mana ihe enwekwa na ihe njinaka ya awụkwana na enwere ihe njinaka ọ ya aka mma dị ka echi ka ị bịazie ebe ma echi. Ma mgbe a na-ekwu ya ntị chiri m otu osisi si m chere ka m si agwakwa unu lekwa aka m unu nwa chere nụ ka njije kwado maka onye a na-abịa bịa ga-akwado akwado. Ihe na-akọwa na ịma nche ka ya na fara gabazie. Onye a na-abịa bịa unu bịacha gbara m aka m mesiri na unu nni debere fada nni ka nje gbagharịba. Obodo ndị mozi na ụmụnna ndị mozi ebe n'obodo ebe ọ na-eme bụ mgbochi na-azacha tika catfish ọ bụ nsị na-agbara ka ọmụma mere ebe abụkwa na welcome ife na ka ndị mozi jos na-emesi n'obodo
mana otu ọdụm enwe ike nkọrọ gị kwụrụ abụ ụsa na m were gị ngwa agụ awụsa nkụ ka na-awụsa nkụ ọ bụrụ na ka m ụtụta mụ amawa nga ụla okwu nke a ọ na-eme ife nọ n'ime mana ife nọ n'ime ga-arị gị ka trela bịa gị elu mara onwe gị marakwa onwe gị anụ nke ntị agwa gị kịta agwara gị na ndị Ijo na-abịa ndị maka esi agụta azụ what's catfish ebe a ga-abụkwa ọlọmọ nsọ ga-amara gị akọbakwa ọkpọmọ nsọ agbata ekele atụmọ nsọ ebe ị ga-ahụta bụ na ụwa dị gwa catfish o nwere pipụ ọkpọmọ nsọ na ikuku mọ nsọ ọ ga-atịrị gị ụkwụ elu obodo adịghị mma. Your Highness. Wait. Something just left me. Hey! What is happening in this community? Can you hear me over there? No. How long over there? Go and call the elders. Can you hear me over there? Hey! Call the elders! Hey!
This light is not supposed to go off. This candle. It means power. Power. Okay, man. What is going on? Okay, Mba. You can't go to Sadari and Mba. Kuchaburujo. Nwanyi ogologo, ọgbọnọ ogologo, bẹ́ẹ̀ kì í nọ. Ịpụrụ apụ bẹ́ẹ̀ kì í nọ. Nọtaba, ike. Ike. Fada ihe akwesị iwu mmiri nsọ ihe akwesị iwu mmiri nsọ ọ na-adị m ka ọkụ ma ọwa si mba agbazina m ihe a biko kama mmadụ ịnụ ọgụ ebe a ya mba soro akwa rosary procession ka nọ ka nje chịta chaplet biko chaplet ka nna achọ ya Man on ever. My man on ever. Man on ever. Biko. Confess. Sorry. I will. Sorry. Enwe ndị mfu n'ime ụlọ m. Mara m ya dị ka ndị mmụọ. Onye bịa n'ime ụlọ m ọ chọrọ ịma mụra mgbapụ ọsọ. Onye kpọkwana onye ara abịa ebe a. Onye kpọkwana onye awụ onye ara. Kwụsịrị na ebe a. Kati ihe mere bụ ọmama an ọ na Igbo ala mana fara ya bịara ọfụ fụrụ ya n'ụzọ ebe na yara kpere ekpere ozugbo o nwere onwe ya. Mba o ya dịka ụla ka ị na-asụ m aka ntị na
Mwa ma ihe na-agwa ya like m onye ala n'ebe a. Ọ mụkụrụ onye ala. Mwa mere onye ala. Ihe na-akọrọ m ihe asị na m amara ihe na-ekwu. Ọ na-adị mma gwa m n'ụzọ nke osebụrụ ka ọ kwụrụ ọtọ. Ọsọsọ onye a. Ekwuru m ihe unu na-eti mkpu. Ọsọ onye a egburu ndị mmadụ jaja. Kedu ebe Ekene nọ? Ekene nwụrụ anwụrụ. Ifugo nye m onye gburu Ekene. Mba. Ọ mụ gburu Ekene. Ekene, ọnwụ na-agụ m, ọnwụ agụbago gị. Ekene, a sị na nwatakịrị ji etoghị eto. Ekene, ọ bụ na nwata etoro eto, gbaa ele wụọ ya onwe ya. Nwata etoro eto ji ife mee nna ihe mee nna ya eme ya okwu Igbo ka m gwa gị. Ekene, nsị elu gị ya elicha, ị na-ama aka. Ejiri ọgwụ oyibo were agwọ oyibo. Jee jụọ ese, ejiri ọgwụ oyibo agwọ ọgwụ Igbo, it is impossible. Gbagwozie nke nkụ, nwa bụ Moses nwoke Dikeh. Ekene bụ aka chere m, gbachi, ana m abịa ka anyị gbakọ ya. Ego na-akọ, ha na-ekwu, biko na chenjere n'ụfọdụ ihe ọjị. Ya adọrọ mma, ọ bụrụ dị ya ka a na-agba mmadụ. Ọ dịkwa ụla, kere ị na-eti mkpu. Kedu ihe mere gị ebe ka gị bụ nọ? Gị bụ anwụgo. Nwa gị na-achọ achị ma onye ji. Ọ bụ gburu gị bụ. Nwa gburu nwa gị n'ime ọhịa. Egburu ya gbuo ya. Egburu m ya n'ime ọhịa.
nkuzi ụka with big Bible Moses catechist fada obodo anyị bụzi masaba Moses catechist igwe obodo anyị na-atụzi gị okwu Moses catechist my brother ị na-agwa ajọ ọgwụ isi n'ịbụ big boy nwa Moses catechist ebe ka mpe kere nọ Jofre Nkada stroke ọgwụgwọ ị na-ekwu ọ bịara ịma m aka apịa nya stroke a na-ekwu ọ karị dị ndụ ọmụ gbu agbara egbu onye na nwa kati ị mere ọfụma obere ife ịma ana obere oge kịta m gbajekwa ụlọ ụka maka ihe mgbede oge unu nwere ife na mgbede evening mass anyị na-akwado n'ọbịbịa bishọp na ịkwụ ụmụazị aka n'isi oge ịgba na ife a mere nna mere ofu emere na m n'ofu ife a na-emezi n'ụlọ nye ike nke a sokwa n'ife obere ife ị ga-akaba arụ na-abịakwa n'ụka ụka ụtụtụ ka a na-etinye nna gị n'ekpere kati nke abara nkwụ nke abara ị makwa ebe nweta mmanya a na Kena nke Galili ebe a Jizọs mere mmiri ọghọ mmanya ịgbarị mmanya na ṅụọ nkwụ ị mara ebe ahụ isi weta mmanya sikwa ebe ahụ na-ebute nkwụ last nke a ka mma ebe a ka m si nweta nke a okwuchukwu maka okwuchukwu bụ okwu Chineke ịma ihe anyị na Hum kwuru eguru gị akwụkwọ na Hum na Hum isi ịbụọ amaokwu nke 10 okwu sị Nineveh is destroyed, deserted and desolate. Ọnwa ha nwa na-etinye ife ọbụla destroyed, desolated and even deserted. Ịmala ife aba na past tense. That's ewere go mmadụ wee kpoo ya aja. Gati onye ama ha akwụkwọ nsọ furu efu n'ụwa. Kedu ka m gwara ife a? Ya bụ okwu Chukwu bịa gbadakwa ọ chakwara 11 gbadata na 12 chaa 12 gbadatazie 13 ebe a ka ọ gbara ọkụ las ọ sị gị I am your enemy says the Lord. Chineke na-ehe etika onye ọbụla ụzọ ya kwụrụ ọtọ ujiri anya afụ ndị a maka onye ọbụla ọ dị ọsọ ọsọ onye nwe anya chọrọ ndị ọ dị ọsọ ọsọ ọ dị ha ga ọsọ ọsọ nwere ife mee ka ị gara ihe na-eme ndị ọsọ ọsọ gara ime gbam akwa eziokwu kelee nna gị a kere ka tata dị ọgwụgo mba kati God forbid onye eme ọnwụ ha biko mana oke mgbe m ga-apụwazido akwa echi kati ọkwa echi ka ịma ya siri eme ngwa ngwa emeghara ọdachi Moses catechist onye nkuzi ụka with big Bible Moses catechist fada obodo anyị bụzi masava Moses catechist igwe obodo anyị na-atụzi gị egwu Moses catechist my brother ị na-agwa ajọ ọgwụ isi n'ịbụ big boy nwa Moses catechist ọgba your life for stand still ịba reverse one time onye nwe anyị Jizọs Kraịst gba unu ume ma binyekwa unu ruo mgbe ebighị
Keke unu si be ndị be ezeribe na-akọpụta ọdịkwa mma. Onye nsọ, dee na akwụkwọ na alụ ime. Ọ gịnị mere? Ekene abụghị onye nwụrụ anwụ. Ekene? Epụ na Ekene nke afọ ịma Ekene amụghị ya. Nwa be ji ofere. Kedu nna ụdị isi ụgwọ mmadụ pụtara Ekene ọ na-ayabụ arụ? Ọ ga-enwe mgbe ndị mmadụ bịa kụwa asịrị asịfa onye na-akụ asịrị tinye ire n'ọbọ arụ dị nwa mmadụ. Ị na-ekwu na NEPA were ọkụ n'ime Ekene. Ọkụ nyụrụ anyị n'ime Ekene. Nwatakịrị ndụ juru n'ime onye ka o mejọlụ. Kedu onye o riri nke ya? Mana na-eme ife dị otu a na-eme ana m echeta ihe akwụkwọ nsọ kwuru. Ọ sị na mgbe unu na-afụ ihe niile na ihe mgbanweju anya obi anọ n'ụnụ mmiri maka na onye dị ike nọ n'elu. Akwụkwọ nsọ gbadakwa maka okwu Chukwu ọ dakwụ ofu ebe. Okwu Chukwu adakwụ ofu ebe ọ na-agbada. Enwe ebe o kwuru ọ dị ka ọ n'akwụkwọ Ezikiel ka ọ Jeremaya. Ọ sị unu akwụkwọ na-akwa dị ka ndị na-enweghị olileanya. Nchekwa ma ebe ahụ ka okwu Chukwu bere ọ gbadakwa. Gbadata na-asị enwere ebe o kwuru ọsị rapụnụ ka ndị nwụrụ anwụ were aka falie onwe fa. Onye nwere anwụ ji aka elie onwe. Ife a bụ inu okwu Chukwu na-abịa dịka inu. Mgbe a sị gị na Jehova ya abịa dịka onye ochi a sị gị na ọ ga-anya egbe. O nwere mgbe ọ ga-eji nyere egbe a na-agwa gị ka e nkwụcha. Onye ka iru unu dị otu a chebe na echiche maka ụbọchị nke unu maka onye ọbụla ọ dị ọsọ nabanụ. Ekpere ị ga na-ekpe bụ ka ọ ghara ịdị gị ọsịsọ. Onye ọbụla ọ dị ọsịsọ na-anakwa ọsịsọ. Ekene gịnị ka Ekene mere nwa mmadụ? Asịrọkwa m na ọ dị Ekene ọ dịkwa ya ọsịsọ. Bụ ife na-eme ndị dị ọsịsọ. Ekene were nwayọọ esi mba ịgbabụrụ basikụl ịchọba ịgba plen ịfụgo ife na-eme ndị na-agba plen. Ibe bịara ịtụ m aka. Okwu nke Chukwu dịka onye abụọma si dee ya. Abụọma 118 bido na nwaokwu nke 9 okwu sị it is better to trust in the Lord than to depend on human beings. Kedu okwu a pụtara na ntụgharị? Okwu a wee kwuo sị na ọ ka mma na mmadụ were onwe ya wuo dịka ụlọ na onwe nchekwube nwee nkwado n'ime nke Chineke. O wee kpọnatakwa okwu ya ọ gbanatakwa na amaokwu nke 9 sị many enemies were around me but I destroyed them by the power of the Lord. Ihe anyị na-ekwu kedu ihe o nwere ime n'ihe agwụ tiwanya wakwa Igbo nsogbe. Igwe ihe m na-ekwu n'okwu a bụ na mmụọ nke Chineke na-ekwu sị na ọtụtụ ndị iro owu ndị gbara anya okirikiri kiri ha na-ekwu ife a ewee na-asị gị hapụrụ nwa bụ Moses onye ozi nke Chineke na Chineke na-enyego m ike ka m wee na nwa niile n'iyi. Unu eje n'ebe ọbụla unu eje n'ihe ọbụla hapụ Moses ga-eme obodo a dị mma. Igwe ihe m na-ekwu ebe a ka okwu ngwụ hapụ ndị mmadụ efu. Ndị a bụ mmadụ efu. Ihe ikwulu amaka, ihe ikwulu dị mma. It is wonderful. That shows that you have the interest of the community at heart. It's good. We must get to the root of this problem. Anyị ga-eje ka anyị mmanụ ebe mmiri wee bananya wopi ụgbọgụrụ. Ọ dozi anyị mma n'obi. Ka anyị soro okwu mmụọ nsọ Mosisi akụkụ mmụọ nsọ a igwe ihe kwuru bụ eziokwu. Okwu ụgwọ ọtọ si akụkụ mmụọ nsọ anụma ka anyị so ihe ha ma nzu omenala anyị maka anyị si eme ihe. Ọ bụ ha bụ nzu asị mụta ọgwụ. Ọ gịnị ya ka igwe nwekwa ebe ọgwụ ka akwụkwọ nsọ kwuchara ọ bịakwa kwuru na enwe ebe ọgwụ agbada. Moses, igwe ọbịa kwuru okwu ka amanụ ka anyị maka agbada gị n'ihe ahụ anyị amaghị ihe anyị na-eme. Ọzọ na ọgwụ ụmụ gị sikwu etu ọrụ aka na-agbadazina. Mgbe mmụọ nsọ nye anyị nkwado ka anyị mee ụdị omenala anyị maka anyị si eme ya. Ibe ihe edoro gị anya bụ na onye na-agwa m okwu na-agwa nna m. Onye fụrụ m afụgo nna m ike nna nna m ka m ji arụ ọrụ ya sọpọtụ anyị ka anyị mee ya digbe gusto do Moses asịrọ m na mmụọ nsọ adịrọ mma mana ọ dị ka nke a anyị erapụgoro mmụọ nsọ olu onye na nke mmụọ nsọ anyị akpọ gị kpọọ ya Ibe onye na-agwa m okwu na-agwa nna m abụ eziokwu. Onye ịnapụrụ mụ na Chukwu ọka na-agwa m ya okwu
Snake you! Agwo! Mokwe mori ife. Ana gbọ gị ibi na-ebibigharị na-ezuzugharị na-akpagharị ihe karịa ịgwọ ọwa na-eri ozu a na-eri ozu ka ị karịa ịgwọ ife bi ebe a ka m na gị na-amụ aka nwere ihe ọzọ ị ka na-arụ otu ịpụta ụtụ ịwụcha arụ ị na-akwụgharị ebe nwa gị nwoke na-arụ ụlọ ịghọ na site injinia mba ka m fụ ka ị ga-esi survive ya mmakwa ife mgbagharị gị n'ahụ agba ya dị mkpiriri ife iri ga-amụ agwa unu nwa sobe n'ụzọ nke osepụrụ ụwa na ịkwụba aka ọtọ isi mba anọ na nke igwe m na-ekwu ofu na-ekwu ịtọ bịa ka unu soro onye nwe anyị ga-esi mba ọ nke dibịa ka mma dibịa ị na-eji okobere otoli ebe ka mfụ ka ị ga-esi survive onye ọbụla ọ dị ọsọ ọsọ enwere ife mee ka ọ ghara ịnwụ ọnwụ ọsọ ọsọ mụnwa bụ katikis Moses ife na ebe a ka ndụ na onye ọbụla ọ dị ọsọ ọsọ edunangụ nke igwe na ndị be ha katịrị ka emecha mma aghata ebe ahụ igwe nọ mba agbazina m agbazi mba fada nke gbara agba dị nje na-agba ọzọ ọ na-ekpo m ọkụ nke a na-acha m ọkụ nke a na-acha m ife ahụ ebe ike m dị ife akịta ifụra mgbe mgbe m na-apụta na-eme fada were otu a na-eme ihe a ka ncha mụọ fada mana ha ma afụ ụzọ ọ gbara m ihe a fada na-enye ewere akpọzina m afọ ị na-akpọ m akpọzina m afọ a biko abụrụ katikis abụ m Moses ọnọdụ ugo gịnwa bụ Moses onye ndị mmadụ na-elekwasị anya bụ onye nọzi n'ụlọ nsọ wee na-akpa alụ na-ebu ndị mmadụ eme ndị mmadụ ara ụlọ nsọ Chukwu ịchọghị ime arụ ịbanye ebe afọ okpuchi ego kọmbrela ị na-eme ihe ọ na mmasị ego ị nwere ike ịgwa m the reason kedu ihe mere iji wee nọ n'ụlọ nsọ wee na-akpa arụ na-eme ihe ndị anyị na-eme mba mee n'ụzọ nke osebra ka ọ kwụrụ ọtọ ya dị onye ọbụla ọsọ ọsọ onye ọbụla ọ dị ọsọ ọsọ na-anwụ ọnwụ ngwa ngwa fada ana m agwa ha na edere na akwụkwọ nsọ si kwụwa ụzọ nke osebra ka ọ kwụrụ ọtọ ya fada soro na okwu ọnụ meso na omume m onye onye a bụ Moses soro na okwu ọnụ meso na omume m onye akpọkwa na nkatị ọzọ fada enweghị ji ụmụ ndị igburu kere ya mee gị na-ekwu ka m nọrọ ala ọ gbakwa m ya ka m nọrọ ala biko ada ife abụrụ akụkọ tata na-acha m ọkụ ife ete na otego ndị abịa jido mmee m ohu n'ala nna m obodo awa obodo m wee gbapụ wee gbaje ebe nwa m gbajere asụ na siti ya ka m nọ ntinye aka n'iru ọdaga nkwa abara ọdaga mma kọndọktọ nwere isi m wee banye oshi onye nnukwu na nnọ site otu na-ezigbo ihe oshi ka m na-ezu oshi nwa m na-ezu enwere nke m zutere mmekata mgbe jee n'ofu ebe nwana anọ m ebe afọ wee kọrọ m si na ndị obodo ahụ ndị gburu nna m na nna m ji wurukwa akata ka dibịa mgbe nwanụ fa wee gbuo ya gbakọnata gbuo ya out of injustice gbanye m nwa bụ nwa ya isi n'ọfịa na nche ịmata ihe ga-eme ihe mere m nụ na nche ịmata ihe mere m nụ nnọta wee nnọta oge m nọtara ebe a ndị ụka kpọrọ m nwa nnukwu onye kpọrọ katikis ọ bụ mụ na ya fafọsụrụ m afọsụ ọfọ akpọ yibe m akwa mgbe sị ka m were ohere a wee nyụọ ndị mmadụ ịkpakwu onye ọbụla tinyere aka n'ọnwụ nna m na m na-egbu ya onye ọ bụ ihe mee nụ mba Chineke ọ na-azakwa ngwa ngwa mba ngwa ihe mee ka Chineke zaga ọsịsọ mana ekwensu dị ka Machis akpa enwu ka ọ bụ aka m ji wee koro ya wee ekwensu n'onu onye ọ na-akpasuru m iwe mkpa ya ka Machis ogbugbu ọkụ fada ife mere erika kere nwere ụmụazị na-abụ mgburu ngozi mba ndị nke a gbasara ụlọ nwere ndị ọ gbasara bụrụ okwu ndị ụka dịba mba cherekwa
An, the one who was in the video. When the money never, for they went to money never. Job him! Tụọ na-afa nsọ Chineke n'ihi na Chineke o zuru ka eme odogwu akata aka ka ọ bụ Chineke bụ onye ọma onye ọma onye ọma mee onye ọma onye ọma mee onye ọma onye ọma mee Chineke bụ onye ọma onye ọma onye ọma mee Chineke bụ onye ọma onye ọma onye ọma mee. I live to worship you, oh Abba Father, there is none like you. I have searched through all eternity, I've never found no one as you. Oh, Bini Creator of the universe, you're bigger than what people say. You are the great I am, the great I am. That's just who you are. I give it one day. Oh, how awesome is your name. Oh, Bini we narekele. Moses catechist, oye nkuzi uka with the big Bible. Moses catechist, fado bodanye bozi masava. Moses catechist, Igbo bodanye na tuzigegu. Moses catechist, my brother in agwa jobo. Isini bu big boy, one Moses catechist. Or why your life will stand still. About reverse one time. Isini bu fine girl, wajo Moses catechist. Obaga kana brain boss, obage bamba krebaina. Moses catechist, oye nkuzi uka with the big Bible. Moses catechist, fado bodanye bozi masava.